the Ibeju lekki local government before eleko Junction. Wefuru otu ụmụnna anyị ha si ebu ngwongwo n'abalị. Ụmụ Igbo ekenekwa m unu. Ihe onyonyo anụwa nchọrọ igosi unu kịta bụ ihe na-eme n'ebe a na-akpọ Ibeju lekki na Lagos steeti. Ụmụnna anyị bụ ndị na-azụ afịa na Lekki ebepụtago mkpu akwa. Fụ egosikwala anyị ihe onyonyo ebe fa na-akwapụtasị ngwa afịa fa na chọp. Fewe na-akọwa na eji ime abalị wee bịa nyefa quit notice na fa kwalụ ngwongwo fa pụọ na a na-akwado demolish plaza ebe fa na-azụ afịa. Nke a bụ ihe onyonyo nke anọ maọbụ nke ise sọnsọ n'ime this week. Egosigola anyị ebe ụmụnna anyị nọ na-ebesi akwa a na-akwalikosi their business. Wee na-ajụ kee na ife ndị Igbo ji isi kote na Nigeria. Kee ka o si bụ na ọsọnsọ ụmụ Igbo ka na-ataget in everywhere. Ka ihe eme na onwe ozi ndị obodo ọzọ na-eme biznes na Lagos n'ebe sọnsọ akwa. O wee bụ na ọsọnsọ ụmụnna anyị ka fa na-ataget amapụgo ụmụnna anyị out for destruction. Mana ihe na-ekwu ịbụrụ onye Igbo, biko ihe ọbụla ị na-eme anyị mana ọ dịrọkwa n'izi relocate mana make be plans ya solu na your agenda 2024. Agenda gị na 2024 anụ ọ bụrụ nọ na Lagos, agenda gị bụrụkwa relocation. Nwekwu ihe mere eji ekwu ndị nke a na-ebe kịta nwụrụkwa ịma ndị ga-ebe echi. Ebe ọbụla nọ na Lagos fani bụ onye Igbo ma alụkwa amalụ na ịdịrọ save. Anwakwara ma chee n'ọmame gị ndị nke ọ na-eme kịta famarụkwa na oge emefa taa. Ị nwekwara ike nke ga-abụla echi. Tinye relocation na your plan. Ọ dịghị easy mana ọ bụrụgodu branch office gị, ọ bụrụgodu branch ibubata na ala Igbo a, isi from there wee bido. Daalụkwanụ, kilienu ya bụ vidio. Kịta ga-abịa chụpụ anyị na shọpụ anyị. Onye ọbụla kwara ngwongwo ha. Everybody na-akwa ngwongwo n'abalị. Ya hụ plaza dị na desa bustop. Unu afụnanụ. A na-eme ọzọ a na-emepụ. Ya hụ ma ndị eletrika ma ndị plọmba. Ọkụ na-afụ na ngwongwo ụmụnna anyị ha. N'abalị a ga-abịara so onye ọbụla kwara ngwongwo na-achọghị idemolish ya. Ọ kwefuru ya na ngwongwo ndị mmadụ. Kwefuna ngwongwo ndị mmadụ juru n'ilo. Olube 30 minutes ndị a bịara ebe a so onye ukwu onye nta kwara ngwongwo ya. Ya na desa bustop before Ibeju lekki, before eleko Junction na Ibeju lekki. Ọ ebe ọ na-eme ọ kịta ihe aka na-eme. Ọkwụnụ furu ya today 25 January 2024. N'enu ngwongwo ndị be anyị, ngwaahịa ndị be anyị, n'enu ngwaahịa ndị be anyị na shọpụ niile. Kwefu onye nke akwacha na ngwongwo ya na shọpụ, ọ kwapụcha na elo shọpụ yezi oye. Ọkwụnụ furu ya n'abalị a olube 30 minutes akpọrọ ndị uwe ojii kpọjuo everybody. Enwekwe notice, enwekwe onye nyere notice. Ọkwụnụ furu everywhere. Today 25 January 2024. Ụmụ Igbo ele ebe anyị gba na-aga. N'enu ngwongwo ụmụnna anyị o, ngwaahịa ụmụnna anyị ha ancha n'ilo. Ọ na mmiri zoke.